Sharp. So ana m ekene unu ekene pụrụ iche. Nwaanyị iru m ji atụ gị ụjọ abụ m ebele ụkpa abịa. Achọrọ ka m drop ọlụ unu lines a to the benefit of ndị bịalụ kịta. Nna m mgbe ọ dị on kịta ọ dị on. Ọ bụrụ na ị na-anụ Chukwu abịama Chukwu abịama as onye Igbo Igbo ị na-anụ Chukwu abịama mana ịdịrọ sure ihe bụ abịama, mana ihe ma bụ Chukwu a mana nke a kpọrọ abịama ịghọtasịrị ọfụma. Ọ bụrụ na ị fall into that category mma like ka ime indicate ka m nwee ike ịkọwalụ gị ife bụ abịama ya ozugbo ka anyị wee move on. Ma ọ bụrụ na enwe isi na ma ọ bụrụ na ị mara ya idealụ m no na ị mara ya because you didn't know but you didn't know. Abịama okay. Sele ọ sele bụ ife a ka ọ na-adị m afụchazi ụzọ ọfụma. Ọ sele ma ọkụ a na-acha m n'anya. O gbukara Chibeze. More days. Okay, ịmụ ife ọ bụ. Okay. Ndị nọ na Facebook fancha masị ya ọ dị mma ka anyị move on. Onye ọbụla amụ ya ọ. Oh, anyị na net ije ụwa ndị na-ọchị ndị na-akwa nwa abịalụ kuchie nwunye m kwechiri ime nwunye m elu azụmaka were obere nwa nnọọ nna afụkwa na alịlị All works without play makes Jack a dull boy. Ọkwife akụziri anyị. All works and no play makes Jack a dull boy, ratty boy. Wole egwu a na-agụla anyị gbaa. Old Roger is dead and gone to his grave. Whom ha gone to his grave? They planted an apple tree over his head. Whom ha over his head? The apple grew ripe and ready to fall. Whom ha ready to fall? There came an old wind called old white wind. So ndị si na fa marọ na ịmara ife bụ abịama. Ụzụ na-amara akpụ egbe mgbe ife ọ na-eme ọ na-akaba arụ n'egbe anya n'ọdụ. Mgbe ife bụ egbe ị na-afụ ọdụ egbe ọdụ ya otu ahụ ọdụ ya dị etu a ka ogene na-adị. So ọ bụrụ na ị mara akpụ ogene na-enye anya enwe ife bụ igwe ka ala. Enwe ife bụ igwe ka ala. O nwere ife anyị na-akpọ igwe mana ụfọdụ ndị mmadụ aghọtara ya. Ndị mmadụ chere igwe bụ atmosphere just like ife onye ọcha na-agwa gị heaven. Mami na-aghọta. Now otu a mmadụ nọ o nwere ebe a na-akpọ pineal gland. O nwere ife a na-akpọ chakra. Ọ ebe anwa ka esi wee nweta igwe. Igwe bụ tops n'enu, alright, abasement. Abịama minu enu, yonda ufese.
ka m mee ya ka ịghọta ya ọfụma. Ana m eyuzugasị terminology ndị Igbo. O nwere ife ndị Igbo na-akpọ ohimili ma ọkwa ịkpọ ya orimili. Orimili ahụ a na-ekwu abụrụ this physical one ị na-afụ, mana a ga-eji the one wee maalụ gị atụ. ịmara ife kpatara na ịbanye n'ime mmiri na energy dị ya. Ịba na mmiri enwe energy na mmiri, ịma why? O nwere oge ekwuru okwu that the sun walk upon the water. Nke ya tọnụziri Jizọs na ọ gara ije n'elu mmiri. Sun a na-agwakwanụ ga-abụ sun nke nọ anyanwụ. Anyanwụ ka a na-akọwalụ gị na ọ gara ije n'elu mmiri. And oge anyanwụ na-aga ije n'elu mmiri bụ that time ị na-ene anya na mgbede anyasị. Ị na-ene the sun, a big or a huge red ball. O wee na-agbadi nọ na mmiri. Ọ bụrụ na ị nọ na beach na-ene anya efu ya mmiri ahụ na-eme ona ọnya bụ na the sun na-aga on the water. Ọ na-aga ị na-ene anya ọ na-agbada. O nwe oge ọ ga-erue n'onu Igbo asị na anyanwụ adago osimiri. Na anyanwụ adago osimiri. Ịmafụ orimili anya, ịmafụ anwụ anya, ife a niile bụ mmiri. Nwaanyị nyobe ka onye obute ebe ka ihe na ya si wee mie imi, ọ ga-akụ isi naanị. Na onye nyobe ka afụ isi ihe na ya, ọ kụọ isi naanị. Asị gị na anyanwụ adago orimili, mana ị mara oge a sị gị na anyanwụ dara orimili na o nwekwalụ ndị ọ na-etili saịdị ene ejizi onwe ka ezi orimili nke ọ bụ. Mana from ebe ị nọ once ọ galụ, ọ ga-go to the great beyond. The English anyị na-use bụ before, a na-akpọ ya yonder. Yonder ya ebe ịma na-elu nwuzi, ọ gazi beyond the physical. So ọnya bụ abịa amaghị. Abịa amaghị bụ yonder, igwe. Ka m wee mee ya ka ịghọtakwa the picture ọfụma. Ichetala oge a na-esela anyị na ife dịka esela anyị my book of Bible stories. Ị na-asapị onwe ebe ị ga-eru efu n'azụ ya efu angel ka ọ bụzi ya bụ Jamam ka ọ ga-anọ n'elu horse with sword. O jide sword ya efu esesia angels esesizia clouds. So ịdị nwa efu another picture wele anya gụ picture onye etu ọ ga-adị ebe horses niile angels asi wee na-apụta esekwa ka anyanwụ na-achadị ya. Ị na-anya na picture ị ga-afụ ya na this my book of Bible story. So anya ahụ wine wee jee mee imagine ebe this horses si wepụta na ọ bụrụ na this physical one na onwe ebe fa si pụta otu anwa that side bụ the yonder. Ebe a ba abịa ama ya. Abịa ama ya bụ the great yonder. Ọ ya ba abịa ama ya. Otu ihe eji si Chukwu ka ife niile enu. Ọma amasị amasị. Ọkasị akasị nye ọkasị ife niile. So ama ife ga-eji wee qualify ya anya. Ọ ya ba abịa ama ya. Ana ịma Chukwu bụ chi nke ukwu, the highest, the greatest of all. Ya bụ that ka ife ndị ụka almighty. Yes, almighty. Ịma na ọ bụrụ na ịbụ onye gụrụ Bible ọfụma ị ga-aghọta na oge a na-ekwu about ọbụrụ Jizọs but ka a na-ekwu the Messiah ga-abịa. Oge eje na the book of Isaiah wee maa atụ. Nwa ife nchi point out there. Oge eje ebe a maa atụ. Ife ọ na-akọwa dị abụ for unto us a child is born, unto us a son is given. A ga-ararị anya ịmago we give now. O wee sị and the government shall be upon his shoulder and his name shall be called Wonderful Counselor, Mighty God. His name shall be called Wonderful Counselor,
mighty God ọ bụrụ almighty God. So ife a bụ ife place that very one a na-achọ ka e place ya ka emee ya ka o sonye na the gods, ya bụ nke ị na-akpọ Jizọs taa. Emeba ya induct, emeba ya accept because olu ọ dị category. Arọ ne ka ọ dị mgbe ọnwụ a na force ya force, is not gonna work. O mezuo lụzuo ọrụ ya, ị na-achọ ka iti ya n'ọra mmụọ na ezumezu mmụọ ọ ka bụ ụmụazị Jizọs ya ụmụazị na mmụọ maka chi onwe ngabasị ọ ya ka eji afọs ya force. So ewetagolo ngị that context ka ị wee ghọta ife bụ abịa bụ ife dị enu from the other divide. Onyanwa abịa ife na-amarọ the greatest, the highest, onye abịa. So anytime ị na-asị Chukwu abịa malife ị na-ekwu ị na-refer ya as ife ka ife niile enu, ya bụ igwe ka ala ogo, igwe dị ogo, ya bụ na ọka na ogo ana dị short, igwe ewere ya nọ n'enu, nke a nọ n'ala. So igwe ka ala onye bụ Chukwu a na ọ dị high, na ọ dị enu, ya na ọ dị enu, ọ dị ogogo, onye abụ abịa amaghị. Ghọtago? Untouchable, unreachable, unthinkable, unfathomable. Na English akarịa. Jee gwa Soludo na new professor nọ in town. Ya go and sit down. Ọ na-asụ ada English ya ada abasị. Ya bịa ka ọnụ English n'abalị a. Taa n'ebe Igbo anyị nwa bụ ndị na-edozi oyibo enweghị cool down. Now achọrọ ka m nkụzi elu gị febe omenala n'anya si a. Ịma na ada akụzi omenala akụzi, mana ọ dị very important. O nwere pụta wee na-asị na ma ojegokwa ụka Matias na Matias ahụ ogologo ụbọchị o kụziri ihe for 5 minutes dị apart from ị na-akọ nke na-akọ nke ọzọ. Right, ife m ga-eji wee wepụta time wee na-ekụzigasị ife dị na omenala sometimes bụ na anyị nwa the privileged enough that we grew up in the village. I the privileged enough fụsị asọm ndị okenye anyị mụtasị one or two. So some of you na-etoro na village na-aghọtara ife a na-ekwu, we are the ones to put you right. Etu ndị mmadụ chedat na dibia na-represent ihe ọjọọ, igbu oke ite na ndị otie, anyị na-atara akwa ka anyị kụzie elufa ife dibia pụtara n'ala Igbo. So anyị ga na-akụzili unu dibia nwelu classes n'ala Igbo, etu a ka esi wee nwee doctors and the civilization dị that time. Ndị nọ mgbe ahụ okay Emeka ndị ego Ojukwu. Alright, keke esi kọwala anyị your own definition of Abiama. Anyị ga-enye gị chance ka ị dee ya, ọ bụrụ na ị dee ya anyị ga-agụpụta ya ebe a. Okay, I'm following your comment. So we are on omenani, right? Some of you ndị na-enwere that opportunity for this is na-akọlụ unu etu dibia si wee dị, etu a ka esi wee nwee classes of doctors niile nwere abụrụ ofu. So according to the civilization dị that time, mana nke bịa era nke bịa pụọ onwezi ife eji eme. Era nke bịa pụọ, there was a time n'anya ma when eji magic akpa ego. Try and follow up. Before my very eyes, amalugo m ife oge magic dị common n'ala Igbo. A na-eme magic. O nwere one guy ikwu ya n'aka hapụrụ mkpịsị aka ya. Ị na-afụ na mkpịsị aka adịghị n'aka ịghọta. Ama ka this boy si eri anyị ọrụ abụọ a. Many people na-eme magic. A na-abịa n'afịa be anyị agbakozuo na-atụ ego. Egbola aja kpoye na mkpọ milk, the next thing na egosi rice esiri esi. So magic ndị mmadụ ewere ya na-agbala ego. Mana oge anụnwa a na ndị Gen Z ji pụtabazie during the time of Indomie. The thing ebenatabago.
so ndị mmadụ ebupụzielu iru. Some people nachiga back jee werezie 1 or 2 formula eji eme mmadụ ada jee zuru ya na-emezi ya maintain ya abụzi anointing na afọ n'ụka taa. Okay, ka anyị wee na-aghọta. Let's go back. Ihe dị na our caption tonight nwere to do with DNA. So ka anyị na-anya na settings dị then wee na-anya na nke dị kịta. There was a time every man n'ala Igbo bụ ịda na ị na-arụ ọrụ ugbo, ọ na ị na-agba nta, ọ na ị na-ete nkwụ, ịghọtago, onye nwere ihe ị na-eme eji mara gị. And ya ị na-eme ka ị ga-enwe ka your own circle of friends ị ga-adị. Iwu mekata na ị ga-join because benefit dị na ya erika. Wee bụ na mainly ife ndị mmadụ capitalize na ya bụ ọrụ ugbo. Abata na compound your father nwere ike ihe ọ mụrụ unu nwere ike ọ bụ na ọmụ unu 40 something. Enidi mmadụ then, enidi ụbala mmadụ. Families na nazi into extinction. So na abụ nwoke pụọ ọnụọ ife dịka nwaanyị ise, ọnụta nwaanyị ise, ụfọdụ nụrụ 10 mụọ ụmụ agara to feed them. Onye idiri ịda aka ugbo ahụ and the family a na-eto. Onye just laborers, onye use family a wee na-achieve ife ọchọ. Otu a ka esi wee bịa wee nwee this population enwe nke bịagide now. So ada eme oge a na nwoke na-eme ya because of no like a nwaanyị too much. No, o need to replenish, o need ihe ịgba nkịtị ka their dynasty nwụọ off. So esi onye a na-eme ya. Ya bụ na every community ije today asị gị na ndị a bụ ndị nke a, ndị a bụ ndị nke ọkwa n'ime one village, ndị a si ebe a, ndị a si ebe o nwere ka ezikọchalụ gị ebe a bụ interest ndị ọmachi unu nafa akpụkọ ọnụ anọ raise offsprings. Unu abụrụkwa a great people, nnukwu village, nnukwu clan that people cannot overrun you overnight. Nakọlụgo the portion of land nna gị kete and so on and so forth. So otu a ka esi eme ya then. Ma wee banye na nna gị enwero, ị nwekwa atọ iji ife anyị na-akọ wee na-akwa ya gasị land. O nwere ndị ga-abịakwute si gị welu anyị adị ebe na agbakọ enwere ike olu 10 acres. Asị gị jidegodu nke ahụ ma na ha chọrọ ihe dị one ihe dị one ihe dị one. Nwere ike ọ bụ na livestock ka ha chọrọ adị nwere ya isi ebe anya ha. O nwere ike ọ bụ na ọgụ ka a na-akwado ịnụ anụ n'idiri inyere ha aka nụọ ọgụ a ka a chụfuo ndị a. Ọ bụ na ife nna gị ketara ebe a bụ 10 acres. Ị gatago esikwa ebe ahụ. Otu a ka esi eme ya mgbe ahụ. Life adịrị etu ọ dị taa. So each clan nwee ife stick ito na-arụfe ọrụ. Some bụ ndụ agbara agba with ndị a. O nwere ndị ga-enyelụfe aka oge anụ si ọgụ ewu inu odi ọgụ. Ndị a ekwe nkwa na anyị na ụnụ ga-abụzi nwanne. Ụmụ anyị ama anụ ụmụ ụnụ ka anyị rapụ isebe okwu anyị mebegokwa ka nwanne. Ekeke ọfọ abụrụgo nwanne. Ife a na-asị na ndị a bụ nwanne ndị a. So some of the pacts, some of the agreements ha mere na-aga idefa then anyị mere adopt today. Anyị mere adopt today which anyị na-akpọkwa omenala because ọ na-aba arụ gba arọ ọ bụrụ omenala. Anyị si na-ebi mgbe na enwere core ones na like ịtọch tụrụ aka small n'ife dị n'omenala. For those who are interested na ịma their story, oge m na-eme program earlier today ka m sị gị na David
ma Solomon na ụmụ ife afa kwucha dị ya ọsị n'ime mmehie ka nne ya tụrụ ime na-amụrụ ya n'ime mmehie nye too n'ime mmehie. Nsị na that okwu ahụ o kwuru is not applicable to onye ọbụla mana ị na-amabanye n'ime ya maka na ebiri Bible ọ na-efere onwe as a Christian. Some of the things edere ebe ahụ is meaningless. ị kwesịghị ije were ya na-etinye na your life because na ya nwekwuru na-atụrụ ime ya n'ime mmehie nye too n'ime mmehie nya ka iji wee gụọ onwe gị nke nwa bụ a full born ị bụghị illegitimate child, no legitimate as long as fada mere ego mmadụ kebụ ya agha ime akụ nwanyị as long as o mere akụ n'isi nne gị ịbụ legit atụrụ ime gị n'ime mmehie. ị na-anụ? atụọ ime gị n'ime mmehie a ga-akpọ gị aka agwago ya since ị na-eto maka ọ ka esi eme ya n'ala Igbo a ga-agwa gị eche ka nne mpa gị gwa gị ọ bụ na nne gị agwa gị nne mpa gị agwara gị echebiri gị egwu ọnwa n'abalị ka a ga-agwa gị yeta gị atụ ọgụpachi anyị bela akwa ịnara obe nne gị jụọ nne gị ajụjụ ọ kọwara ọ na-enwe kwuru okwu a ọnụ gbawakwa ya gba ya nkịtị na ihe ọ na-akọghị rikwara abụọ igbu ogbu ebere isi ka isi ara ka isi ụkwa rapịa n'idi ọtụkọ mgbe mfu nne ya echi ọ bụ nne ya ekwu mgbe mfu nne ya echi ka nchi ya wụọ na ebe anya ka akọdoghị agbagoghị ya acha ịgwa na-ebu ilegitimate nwee etu ọzọ esi eme mana agbacha ahụ nke a na ntị anụ agha ihe enwe ndidi ụbọchị a ga-egbu anụ ụmụnna onwe onye tipịa anụ akwa anya eweta efi gbuo ịmago na ụmụnna ga-abịa igbu efi a atụkasịa dị anụ pọshọnsịa ewe na-ewe na anụ bifi na-abịa ofu onye agụgụ n'aka sịgo gịnị gị chere egodu na ore anụ ị na-asị agịrị ọsị gị gwe nwayọ biko n'ọgwụkwụ ihe mụ na-agasasị anụ ebe a ga-eji efu mọzụ ofu nwanne nna gị akpọ sịgo bịa gịbịa hapụ na ya anụ ọ bụ anụ ka ụnụ ya emebe ife a hapịa ya were ụwata ka mmadụ na ihe ụmụazị a na-akọdoghị anya stil ya mugo so nwere onye tụrụ ime gị n'ime mmehie. Ndị Igbo enwe ụdị ha. Now that very man efe ụnụ 5 wives wee mụta ụmụ 40 ọ bụ ka taa ije meji DNA ị ga-aghọta na ọsọ 10 ka nwoke a mụta na 30 abụrụ onwe ya. ama mgbe na-anụ ihe nna gwa gị ụmụ 40 a dị man ụmụ ime ya DNA ị ga-adị shocked ịghọta n'ọsọ 10 ma ọ bụ n'oru ka nwoke a mụta nwụrụ ya. N'oge a onwe ya na-ahụbacha ụmụ ya niile ama ọ dịghị possible. Ụmụazị gbagharịkata ahụ na ogwe nke enyekarịa nsogbu isi agaba onye bụrụ nne gị wezụghị na nne ya bụ Biati gwa ha sịgị na Biati enwere agụrụ mbọsị Biati mụrụ nwa ewere wine memori echeki ya ka ịgba ma ogwe ebe nwa si ihe hicha Biati ọkwa na-agụ ya chịbata ọkpa n'ụlọ mgbe ọbụla ọ kpara ya n'ezi ọhịa hụrụ ya makwa ebe o si bubatara nwoke ndị mgbe a laịfụ mgbe a ihe a na-ahụ n'ebe Chukwu si ebubatara na onye ohi n'ụlọ ọ ihe eji ama ọgaranya na ihe echenjiziri echenji ụmụazị kịta na-ege oge ahụ nna agwa gị ada abụ ọgaranya abụ otu a na-asị gị na mmadụ bụ ọgaranya mgbe ahụ ada abụ ọgaranya a na-eme ya eme a na-eme ya eme ọ ife imenwu na ị na-eme ya na-afụ ya mara na ị na-eme ọgaranya eziokwu life ga-adị interesting a na-ebu gị na soshal midia mgbe abụna ebe ọbụla anọ na mgbe egwu ọnwa unu ka a na-ekwu ụzọ esi aje nkụ unu ka a na-ekwu ụzọ mmiri unu ka a na-ekwu because na abịa na bediman mkpamkpa na-akpa ndị isi nkụka nọ ndị atụtara ime ha ndị ọbụna draiva ndị si akwa nga gbagote anyụ eri ya nwunye
ọbịa deliva alụghị ya nke a na-achịpụta gị ụkwụ n'ama mgbe a na-akpụ ya nwata arụ na kpute n'ụlọ ya na-arụbụrụ n'ọnụrụ ọgụ ebe ni sịsọ ndị ya ama na ụmụ bụ ndị isi nkụka ndị a efe dị kwayet ya ama ha ka ekwen ka esi ama ya onwe bụ onye kpọrọ ọgwụgwọ ndị esigo na nwa gị tụbara nwa ya ime ma na nwa gị tiri nwa ya ihe ma ọ na nwa gị bịa mebisi ihe ya ịgbago onwe ụdị ya so onwe aka esi ama ha ịgbakwa ya na-ekwu okwu ya gị nwa na-ege ihe na-ekwu frens ị nwere echetara aba mmadụ 20 na frens ị nwere asị kpọba na nke ịkpọta nwo 7 sef ichebezie ya echebe iwe bụ nwoke mụgidere mụọ 40 ọ gbachaba ndị isi nkụkọ wee bụrụ ndị nwa na-anwụju amụ oyi so oge ahụ ihe a na-achọ ọ bụ ụbara mmadụ ihe a na-achọ nke na-agbabụ na-achọ ụbara mmadụ iwere ha na-ego ume n'isi nwanyị ihe kpataziri na o nwere ụmụazị a na-amụta today ihe a na-ese okwu na many families enwere ike ọ bụrụ nwunye dị man jere nụta mmadụ and as long as ọ bụ nke nwaanyị jere nụta ada eme ego anụtago ikekwe ya nụtara ka ị bịa mụọ nwa ịghọtago o nwere onye na-amụta nwa kwetu nwunye ya mesịa ụmụ ya nwụsịa nwaanyị nwere ike ọjọọ nụta nwaanyị acha ka gị na ya zụọ right ya azụọ ma ọkwa n'iwe dị na anyị eme ego ọ na-adịkarị ebe nwaanyị tụtara ime na nwaanyị tụtara ime otu a ka ị na-esi je kpọrọ ya ọbịa mụọ nwa so nwa ọbụla amụtara like that some na-apụta today je na anụ ọgụ na amamụ ya mere nke a ma ndị ọ dị ka nne gị akọrọlụ ya o nwere ike nne gị agwa gị na-eme gị ọbụkwa na-eme ego nne gị nna ahụ wenata ndị aka ọgụ nsi kedu ihe ọ dị so ọ wee bụ na emegidezie kịta ndị kịta wee bido ịwa anya DNA o nwere ndị jelu DNA anwụọ n'ime ya ka nkọwara ka esi anwụ nwa na-arụ dịkwa ya nwoke a dị 65 years onwekwu ya na-aya ya na ụmụ ya na-ebi ọfụma ma nwunye nọ ebe a na-aṅụ nkwụ na-akpa nkata maba njakịrị ka e kwuru nna ya ọbụla jee ma ụmụ ya DNA nwoke wee jee ma ụmụ ya na-atọ DNA ụmụazị na-ata ụmụ nke bụ nwa BP abịa ebe a ka nwoke ahụ na wee tibie na ọsọ gbara iwe agba azụ onye jee ka onye afụchata m ụzọ mgboji atụ egwu nwoke esi na anwụ many men bụ sịsọ ọkpọ owuwo ife agburu ha and adịkwa ama gee ntị ife dị na-abụ ife eji ama njakịrị nwanne m n'ọma alụ na ọya na-egbu ụmụ nwoke kịta nke dị egwu ọya ọ na-egbu ihe ọ na-egbu bụ jaja mafia BP hey many guys etipịachana ka m na-agwago many guys na-adatọkọ o nwere gaanyị ga-afụ like this ọ wụchasịa anyị na-awụ ndazi arụ ọ dịkwa onye ịghọta ihe nwoke na battle BP o nwere sụsọ one news ị ga-anụ sef sụsọ ofu news itipịa I tell you iti na-egbuo na ndị mmadụ yara ya ịdasị ọ bụrụkwa na ịma na ihe eje izu ike gịnị ka iji ime were ụwa gị etu isi wee fịa na nke nwa na-agbagharị DNA alụwa edichọ na nna gị edichọ na nna gị bụ original edichọ na nna gị bụ original na nwata iyi ọnwe ha ma ụmụ agbagharị
na-agbagharị na ihe nke ikpeazụ ya ji wee kazie nke bụ na ihe ụmụ nwaanyị na-alazi nke ikpeazụ a na-atụkwa aka na-atụji aka na festa ka agọọ a na-alụkwa aka oge ọbụla accusing finger na-eje that axis na-ajụ ndị ogbe anụmụ na-ajụrụkwa onwe na ajụjụ ọ gịnị na-eme ya na-alazi nke a bụ ma ụmụ bọyị gị bụ nwaanyị na-alakwa n'ọnwa bọyị ka ihe a yakwa ya ifele ọ dịzikwa chachagharị ifele ọ dịzikwa nwa bọyị ka ị na-ala chukwu ajụ ị chọọ na ofu nwa yahoo amara na anwụ anụmanwụ na anwụnyụ anya ebe anụmanwụ furu anụmanwụnyụ anya na wayo so due to etu o si wee dị ndị Igbo eji ya DNA wee kpọrọ ihe bifo ya ka ndị nna ifa ji wee last ya rezie dia family kechie ya ka ha si wee kechie ya so dị ọkpa ihe niile a na-aga n'anya ya. I know what I'm telling you now. I know what I'm telling you. Onwelu ndị even as we speak mana onwelu ndị ekugharịrị n'ụlọ ọgwụ. Some of these rich men ị na-afụ sef, some big men ị na-afụ ụmụ ha abụọ ha amụ ya. Some ọ bụrụ ha amụ ya. O nwere nke bụ na ekugharịrị ya n'ụlọ ọgwụ. O nwere ndị na-eje n'ụlọ ọgwụ rụọ with doctor. Ịmụọ nwa like this ya ka o ji adị mma ịmụọ nwa si gosi gị nwa ahụ ikirie nwa gị ahụ ọfụma bifo a na-ekuri eje n'iwu ya na ihe na-eme n'ụlọ ọgwụ. Mmadụ ka a na-ekuridu nwa ya dị ndụ ọ pụtazi agwa ya na nwa ya nwụziri anwụ na-ejeje tufuo ya na-enigwu ya mana efu nwa gị anya. A na-arụ jango ihe na-eme na be anyị ọ na-agụ akwa. So nwee ndị ekugharịrị ha eto n'ebe ahụ ekubatara filuo na fa ọ bụ nwa amụnite eti ya n'ezigbo ụlọ akwụkwọ na-enye ihe ọbụla ọ chọrọ. Ụmụnna nwa odo onye na-afụ ya anya ikekwa ha bi obodo oyibo sef ebee ka ya afụkwanye ya nwata ma onye a na nne nke a nne ya ibe a ka ọma azụọ ya with love ezi original nye ya love ọbụla onide onye ahụ ọ nọ with ọ ya bụ nne ya. Enwere two ways about it. Ọ nne ya bụ ihe a ọ bụrụgodu na ị ma na ọhọ nwa gị o nwee oge elue ọ bụrụzie part of you ihe dị na enwezi ya. The same way di na nwunye na-esi nọkata ha bikata ha yi onwe ha by force. Ifu nke nwoke na nwaanyị ha na-abịa eyi onwe ha the bond adịgo ka ọ na-ịma na di na nwunye na-eyi. O nwere ebe a na-anụrụ di na nwunye efu ha na-abịa eyi onwe ha ozugbo. So gị na onye anọkata iwu ka ọ bụ. So wee mesizie nke ikpeazụ a ihe na-ewuzi everywhere abụrụzie DNA. The thing na-etisa families, the thing na-break marriages, a lot a na-eme in the sense na that thing mezie enweghị the trust again. Some people obi eru ha na ịghọtago ọ na-eme ịma na abịa na di na nwunye n'ime di na nwunye the only person dị sure of ụmụazị a bụ nke nwaanyị not nke nwoke. Aga m agwa gị why. The only person dị 100% sure of this child nọ nke bụ nke nwaanyị not nke nwoke. Nke nwaanyị mana na nwa anụmanụ na-enube dị a bụ n'ikpu ya ka o si pụta nọ nke ahụ ọ mụpụtara dị ya ọ dị awe ọ ma nọ ya mana the man adịghị sure nọ nke ahụ ọ gbawughị. Produce ya
nwoke bụ na efu ya n'ụlọ ọgwụ oje ileta izi ya na nwunye ya mụrụ nwa ojegide iru o wee ka ọ na-esi ọkụ ọ dị nwa anya ihe ọ na-ene kọwara ma oyikwere ya nwa kabịrị ụwa nya nwa kabịrị ụwa taa yi na-enyi ya n'enyi ha bifo ọ siri ndị nne ochie ya na-asị ya n'enini ha nke adịcha ka nna ndị agadi nwaanyị a na-amakwa na ihe na-atụ awara gị na nwa eyi acha asị ha na-eni ya n'enu imi asị gị na-eni ya sị na-ere anya nwata na-emepebe ọfụma asị gị na-ere anya ya na anyị gbara bụrụ na ịgba nnukwu nna gị mgbe ọbụla efu ya ọ na-edi mube anya na ọ ya chighatara azụ okoko ikweta ịwanọ draiva gị ịwanọ draiva gị nyere nyoka ebe niile adịma ndị draiva a na-eji nwanyị ala so ndị draiva this is the weekend anyway, so me also shut down. No. Okay. All right, so back to what we were discussing earlier. Sorry about that break in transmission. I still remain there we were, and this is a wonderful night. I feel so delighted to be here with you, and then this opportunity to touch on some of the important things now lack in our life of so many people who were not opportuned to have that kind of life we had back then. So we were like coming from the past, we live now and still in the future. So there's this other brother of us who came here and said that he disagreed with my stance or my definition of Abiyama. So I'm an Organachigataz. And though all along I was waiting for him to give us his own version, if ever Abiyama, you know. So obeze kọwa ihe ọ maara anyị nwazi n'onwe anyị atụ n'elu mara ife dị iche n'ife okwu n'ife nkwu ịghọtago ịma some of the heavenly bodies anyị fụ those heavenly bodies anyị na-afụ like the stars, the moon, the sun, even thunder, lightnings, and all those things I know forget. Very able if I for about galaxy and do it. Now, some one I know even the names, and some of those no FF. And yellow for half hour. And yellow for half hour by their beauties and human imagination. Ichekisi afa abagasịrị nnụnụ maka ndị Igbo nyesịrị afa ichekisi afa enyelụ ha especially those big ones ma ndị ene ị ga-aghọta etu the things were they connected to anyị nwa ihe na-emekwa naanị ebe a. That's why some of the things efu n'elu ha nọcha naanị ebe a.
so ụdị afọ a na-enye ha ọ na-eportray beauty of ihe na-eme na the other side ị na-afụrọ. O nwere inu atụ asị ma mgbe nunu gị inu a oge asị na mmiri ụgbana ji wee saa arụ eji wee saa iru ka ugo ji wee wụọ arụ. Ịnụnụ gị ya ụgbana kemgbe a na-akpọ ụgbana ị ma na ụgbana na onye a na-eji akwalifai ụgbana na Baịbụl eme ịdị mmalụ ezigbo mma dị ọcha dị slick onye ka a na-akpọ ụgbana ya eji afa a according to beauty of that bird. And ịma beauty abụrụ ordinary. Beauty is coming from the other side. Ebe a ka ị ga-anọghọta ebe anyị si wee bịa. That's why anyị ji wee nwee idea etu ọ dị bịa na on the other side na-enwere fullness of beauty that side. Ịghọtago ihe niile a bụ human mind. Onye ọbụla ịbịa ihe ọbụla ịconceive in yourself iwepụta ya. So anyị cha niile na-afụkwu ya even in the church way. Etu nsi wee bido the teaching in the church way, most of the things ihe na-egosi gị from the other side ị na-afụ ya something dị great. Etu esi wee kọwalụ gị ebe a efụrụ ya na ahụ malụ mma na ebe ahụ maka na ebe a ka ihe niile dị. Mmadụ apụtasị na ya alụchabago ụnụ ebe ahụ. Oh, brain ya ihe bịara ya n'isi out of imagination ọ na-ekwuzi ya. So anyị na-afụ that side ebe a you can't say no etu a ka ọ dị mana iji obi gị na-afụ ya na ebe a ga-ama mmarị nne ọka isi wefịa na ọka nsi wefịa. Ya kpatara na ihe ọbụla na ifuru mgbe nke jọrọ njọ na side anyị na-afụ ya na ebe a bụ expel no ive ọjọọ kwesị ọdụ n'osiside nka. You got to go as if na n'ilu unyi or because you cannot see what is going on there. And if na ma unyi na atịtị niile bụ na ebe a ka ọ na-amatọba. So ya kpata ife ọbụla bụ ife ọjọọ a na-afụ ya naanị ya, but it's not like that. Ịbịakwa from the other side, an Igbo goddess. An Igbo goddess. Ya bụ afọ. Afọ ya afọ bụ bowel na house everything etu a ka anyị dị na anyị aka onye ọbụla nọ efere ya ebe a ka orimili bịalụ. Ya bụ ife niile ị na-afụ na mmadụ bụ nwa mmiri na omenala anyị ka nna gwa mmadụ asịghị na ya bụ nwa mmiri na ife ndị a niile onye mmiri na onye anị ife dị iche na ya adịrọ much because naanị na mmiri bụ ofu. Ilukwe na mmiri ahụ anị dịkwa ebe ahụ. They are all working together. Ebe anị ahụ nọ mmiri na ya jụọ onwe gị ka ekwana energy ya na ebe a. Energy a bụ coming from ọkụ bụ eke. Ịghọtago ya bụ light, the sun that walked upon the water. If na ha ncha niile nọ together and ikuku dị dia efere ya bụ ife a na-agwakwa gị orie afọ nkwọ eke ọkụ mmiri anị ikuku. Ife ndị a niile bụ gị. You are part and parcel of them. Etu a you cannot separate them. You can't separate anị from mmiri. You may separate nwa mmiri from ọkụ. You may separate nwa ọkụ from ikuku. Ọ bụ na ikuku adịrị ọkụ amụ ewu. Amami na ghọta na. So ha ncha niile dị together. Ọ ife a niile fọmụrụ gị. That's why na anyanwụ ama achagbu gị. That's why ị ga-eji mee pronouncement o mee. Ya ka iji wee bụla a God. You are not just an ordinary ife na-akwụgharị. Ife so mmiri ma agha ya amagbughị amagbu kama oyi atụọ gị. Ana mgbe ahụ oyi na-atụ gị
otu esi akpa laita ma ọmachis nke nwazi na onwe gị ji aka gị na-akọ njọ ọkụ n'ime gị, ị na-atara ị na-eme ka ime gị kpobe ọkụ ka ọkụ a wee pụta. Ọ dị ka ọ bụrụ na arụbie ya gị like this, o nwere mgbe oyi ga-ama gị like this, efu na ị ga-ata ichi n'onwe gị, ịtara ya ka ọkụ pụta gị n'ime. Mmadụ na-eji aka ya kpanwubie ya ka iji wee bụrụ spirit. There are so many things you can do which ordinarily ma emenwu ya, mana o nwere ka ọ ga-adị mee ya. Ka anyị were ndị na-agba bọọlụ for example. Onye na-agba bọọlụ were ebe ọ na-anọ hitie bọọlụ ahụ, bọọlụ ahụ ga-ejegide jedanye na net. Ị na-awọnda ka eku ife a si wee mee. O ji mmụọ ya, obi ya na ihe niile kọmand ya fit ya, o buru bọọlụ ahụ na ọ kọmand gị ebe ọ na-eje. Obi ya niile gwara ya na ọ ga-erich and it must get there. The same way isi si ọnwụ n'abalị a kama gị danye n'aka ndị ọjọọ na ị ga-eji ọkpa gwagide ọfịa na ị ga-apụta, ana ịbala ọfịa gwagide ọfịa alịpụtakwa. Agụ eburu agụ, onwe ihe mere gị, mana ị mara ọdịnarịli ị ga na-eche na agwọ ya ataghị n'ime ọhịa, ofu anụmanụ ga-emerụ gị arụ, ogwu ya manye gị n'anya, this that, mana ịbara ya the same way ka ị ga-eji wee nọlụ. Efe na taa bụ 24, echi 25, nke a 26, ana ịma na idebe ego iji ya akwụ ụgwọ ụlọ on the first. Even na 30th jiri ego, ị nweziri one more day left. Kekwe ụlọ ibi na ya bụ first, latest, onye nwe ụlọ ewere ego ya because ị na salary until 24th. So nwee ihe ji ifu na ọnọng bụ na ọnọng ọ dịghị n'aka, mana sisọ 31st alone ụdị nkwogharị ị ga-ekwogharị, statement ị ga-adrọpụ here and there before you know it. First ị na-akwụ ụgwọ ụlọ gị direct to show you na ọ bụrụ na nkwogharị ikwogharị on 31st ya, na ọ bụrụ na ị continue dị nkwogharị na before 10th na ịghara akwụkwọ nke anyị na-arị azị. Ịghọta gị ihe dị na spirit na-eme ya. You can command. That's why you are a god. Mgbe spirit bụ spirit, ọ na-akara banye na mmadụ. In that land of the spirit, ebe ha nwedebere power bụ na that land. Na-ege ntị ma onye na-abịa asịghị na ya na-command the spirit nke a ka ọ pụọ na ndị otie like pastor. Spirit enwe much to do here. Ebe o nwere power bụ ebe ahụ ọ na-concentrate. And now it is physically manifested here. So you nwere two things running. Spirit can disappear jee ebe ọbụla sọrọ ya bet o meghị nwa anụ arụ. So gị nwee igodo anụ arụ, gị nwa bụ eji power na ịbụ eze. So most times nna agwa gị na the happiest day of my life bụ ụbọchị a mụpụtara m n'ụwa. Afụ nna m abịago ụwa na nna m otu iri tenko bụ etighị shishi n'isi m no concern me. Abịago ma na-agụ survival m. Nwe efuru obere a sị gị na agụ ugburu ya. Sọkwasị ịtụ anya na dustbin, a na-ejekwa ebe a jee gụpụta ya. Chukwu kere aka oyibo ga-enye ya mmiri ọ ga-ala. Obere nwa ahụ efuru, ọ mụ ya ọ na-eme, ọ ga-survive, ọ bịago bụ na ọ bịago. I was so happy na amụpụtara m ebe mburu flesh and blood. Mmana nkwogharịchakwa ebe abalị ndị na-akwa ngafekwa na the other side. Na-akụkwa anọ m ọfụma. Enwe two life, ofu in the spiritual, ofu bụ in the physical. Abụ m eze ka ị na-akụ. Ọ bụ na were gị na waterproof tụnyere na toilet ị ga-anọ ebe a. Ị nọ na mmụọ, ị nọ na mmadụ, ị nọ ọfụma. Ị nwere power to do and undo. With okwu nkịtị kwuru ekwu, you can send men into the bush. With just data now, let all the men enter the bush. Tomorrow, the zoo terrorists here. This okwu nkịtị kwuru men eju ya. Kara agwa na teeth go surplus. I will just make, I will just make one phone call. When David asks,
I will make a call na enough load ofu truck trailer bịa ofu truck ndị amị bịa anyị fujiri ya mgbe ahụ. So as a mmụọ na mmadụ ịbụ ị nwere too much power mana ekwa ka ị explore that power ị nwere ewe rob agụ of your true knowledge na inwezi knowledge of who you are or what you are. Ibidozie fụbazi onwe gị asa atọrọ na owe bịa na ị ga subject onwe gị to somebody. No, I dey tell you, onwe ha ebe ị na subject onwe gị. You know why? Onye ọbụla bịalụ n'ụwa nwere equal stake. Ịchọ ịmanụ n'anya n'enu na-enigodo anya n'enu wit anya ime mmụọ gị. Ọ dị ka ebe atụ na-agha enu, ọ dị ka onwe onye ga-block space ya, ọ dị ka onwe ga-block space gị. Ọ dị too wide ị contain onye ọbụla. So onye bụ onye nwe anyị na subject onwe gị to sị gị na ya bụ superior being. Ife a bụ mmadụ na-etichi gị that thing. We are all, in the spirit we are all equal. Na ma ebu ibu ka 911 emezi abụ VW na ọ bụrụ moto. Damfo bụ damfo na-egekwa ntị. Daina bụ daina. Kesi afịa Corolla bụ ife niile a bụ moto, ọ bụrụ size ka a na-ekwu. Etu a bụ ihe na-aghọtara ya bụ ife na-enye gị nsogbu kpatara iji achụ ego mbịaka ọnwụ ndụ ya kpatara iji compare ebe onwe with somebody. Ya kpatara iji ala ka ị compare mmadụ ma isi mmadụ ya na-ekene ihe ọ kwesịrị ịbụ na o kwesịghị ịbụ ihe dị ona gị nwa na-agwụ ya na o kwesịghị ịbụ ihe kwesịrị ịbụ gị nwa na onwe gị. So the more ị na-aghọta ya, the more ị ga-aghọta bụ ife ụwa in a different perspective. You enjoy your life. You are here to stay for a while, ewaba, and ịmanwụ nata anwụ mmadụ ada anwụ ya na-eme transition. Agwọ nọ n'ime ọfịa nwe oge ọ na-elue, o were aka yipụ skin ya oyipụ ya oyirikwe nke ọfụ. Ego na-anọgide ọ pụọ nabaziarị na mountain jee n'ọlụ onwe ya jeje megide ka maka na ọnụ ya amegidegoro bendị ya ọ na-erinwuzi nri, ọ jee tee onwe ya afụ buo dị ọnụ dị ya na-esu ọnụ ya na oge esugide ya megide ya after a while ọnụ ya ha dapụ nke ọfụ ya pụta ochigatakwa bịa ribekwe nri. Etu a ka mmadụ dị. O nwe oge mmadụ ga-elue anụ arụ a na-anyizi ya alụ, spirit ya ma na-ebunwuzi ya because no spirit na-ebu mmadụ ya ebu ihe na-emuvu gị bụ that spirit. Etu isi afụ trailer ọ bụrụ na ọnwa jai hydraulic ya mere steering ji atọ asị gị na ịgheta gị without that taya moto ya aga ya bụ na taya na-aga ịgheta gị ife nwa. So spirit anyị na-ene anya ya bụ na ị na-aga oge ị na-aga ike agwụghị spirit si gị nna gaba. Oge ị na-agba race spirit a na-asị gị chụpado ha. The same spirit na-eme gị a na-asị gị nna mechie enu ka anyị na-asị ya nwee ndidi na mmụọ gị na-agwa gị okwu. Ị nọgide ebe ahụ ife ofu kọstọma abịa zụọ gị ahịa. Spirit jụzie onwe gị kedu ihe bụ that spirit a bụ your other part nke ị na-ada afụ nyanwa na magnetize that almighty ya na-ekwu. Almighty ya ị na-ekwu abụrụ mmadụ, ya bụ anyanwụ, ya bụ mmiri, ya bụ ikuku, ya bụ ọkụ a. So ịtapụta n'ime ihe ndị a niile ya ka iji bụrụ part and parcel of it. I hope na teaching adịghị too deep. Onye bụ that spirit ihe ọ bụla eji emetụ ị ga-asịrịrị na mmụọ m gwakwa m na onwe efe mmụọ m na-agwacha m nnọọ. Mmụọ m osikwa m gbaa game a na-agbasịkwa na m game a amakwa m mmụọ m sikwa m gbaa dị game.
ị na-efolo mmụọ gị gaa na-eme much mistake. Onye abịba a na-asị gị gbaa chi gị nso. Gbaa chi gị nso bụ gị jụọ onwe gị ajụjụ, listen to yourself. Enwere ike family gị na-aghasa aghasa, mgbe mabara na solution to idozi family a bụ within that family ka ọ dị. Ije kwube fada ama enye gị solution. Ije kwube Ebuka Obi cannot give you solution. Solution that family dịkwa mma abụkwa ndị kpọkwabara family a bịanụ ka anyị nọ meeting, di na nwunye ga-anọ meeting. Most problem ị na-enwe solution ya nọkwa within you. So oke ị na-enwe internal crisis, obi eru agha na anger issue na ebe ndị a niile, the solution nọkwa within you. Ịkpọba onwe gị meeting, igebe onwe gị ntị. Ego bataghị aka nwere ike ọ na-efe gị kpakakpaka n'isi, chọọ ige ntị. O nwere ihe ị chọrọ ime, mmụọ gasị ị ga-eme na ị na-esi ọnwụ na ị ga-eme ya na-ejighị eju, still ị ga n'iru mee ya. Imesi anya the thing na cause all problem, end ya na police station with your reputation. Idrokwa ebe a na-edebe aka ede. The matter will continue. O melụ na mmadụ ebu anụlụ di na nwunye 2 years ago, fa gbasara na with all the money spent na wedding, expensive wedding, ana agbasara na. Mana ife anụnwa na-ese okwu could have been avoided. Or the avoidable is the issue of sorry. Mana ịma na ọ na-adị very difficult. So onye na-edozi ga-abụ a humble person. And mmụọ gị na-try to humble you eju. Spirit ya na-try ka humble your other part, your other self. And ọ bụrụ na ị humble onwe gị, your life aka already na because ị na-enwezi internal crisis. Ị na-suspect some of your friends na ha nwere hand in your marital crisis, na ha nwere hands in your business clashes. Even ị na-enwe na ada ịmụ problem ị na-suspect gali ndị mmadụ. Until you go back to yourself, kpọọ onwe gị meeting. That's why I'm just saying spirituality na ada adị mmadụ na-abụ ịtọ na ya. Enwe onye na-anụ ihe ị na-ekwu. That's why eji enwe secret room. Ị need ya mmadụ ịgasara nna ka ị nọ ọlụ onwe gị, ị nọrọ ebe a ị na-apịkọ. Ọ bụrụ na ị chọrọ ịgwa chi gị, bụ na taa na ị chọrọ iberi ya akwa, ị na-eberi ya. Ihe ị chọrọ ịgwa ebe ahụ ịgwa bịa. Onwe onye na-anụ ihe ị na-ekwu, sọ gị na ya anọzi. Atana m afụfụ, kedu ihe eji wedịrị m ona? Nekwa kọntraktị ya nke enwetakwa na Disemba na akụkọ akọrọ, nekwa kọntraktị nke ọzọ akwa na ihe e kwuru, nekwa nke anụnwa. Gịnị bụ ihe a na-eme m? Ị na-erizin ya within yourself. Because out of the abundance of the heart the mouth speaks. Ị nọrọ onwe gị, you are now free to flow. Ọ bụrụ na nke gị na-abụ n'ebu somebody na-ekwupụ n'ọnụ, nwa onye na-aha asụ ya n'ime mmụọ ya, umegide nye onwe gị time ibusisizie. Some people bụ na bathroom fa ka fa na-eme ya. O nwee bụ na ọ bata ọ baa na jacuzzi ya. Ọ bụ na onye na-agbazu o jego si tọsịcha, ọ banyezie di ya, banye onwe ya n'ime ebe a, foma izuo ya arụ, ọ nọzi ebe a na reflect. Ọ na-apịkọ ndị niile bịa his way today. Ọ na-apịkọ business consignment ya niile. Ọ na-apịkọ friendship ya. Ọ na-apịkọ ụwa ya. If gosi wee jegide wee lead eto ebe ọ nọ na, ọ pịkọ ihe niile apịkọcha ebe a ka ọ ga-anọkwa take a decision how to go about it. Advice bụ enyesi agha gị nwa ka ọ dịkwala ipik nke ị ga-eme. Onye ọbụla ma afa nne ya, hapụ na a na-akpọ ya mma. Anyị kpacha anyị na-akpọ ya mma, anyị ma afịa. So gị nwa bụ onye ji solution to your problem. That's why in the other video men sị gị na problem bịa, agbara na ya ọsọ. Ị ga-abịa problem ahụ nso solve ọnya ka ọ pụọ ọgụ n'ahụ. For example, m na-eme program nya, ijiji a na-efegharị, one ijiji ọ na-distract m. Ordinary somebody asị gị kụpụrụ ya,
gịnị ka m mee ekulu ndị a nje gbugodu dị ijiji by the time ji gbuchaa ya obi eruo m ana amara na m asọfụ na the problem. ọbịa ị na-ewere ya etu ahụ o si abịa, ọ na-abịa ị na-ewere ya etu ahụ o si abịa, ị na-egechighị ntị, ọ ga na-enye gị good direction and ọ ga-eme ya in a way na ọ ga-esutu, ọ ga-eti ihu na high jump. So most times ife ga-eti ihu na high jump chi ga-ama ekwe ka ọ bịa nso, that is the thought bịa gị n'isi ọkụpụ ya. ịma na ọ bụ information niile bịalụ dị valid ka ị na-use. O nwere ndị na-eme anya ka ọ na-efuro doesn't mean na ọbarọ n'ihe a na-eme, o sokwa mana ị ga-emenwu nke ị ga-eme. Ya kpatara mmadụ nwere ike ịsị gị na ya na-ewezi ọrụ na ya ewechaa na ọrụ for the year na ya adịgo fully booked this that. A na-eru saturation, ịsaturate ya iru ha na to that saturation point ma na ọgwụna. So nke onye ọbụla na-abịa na capacity ya. Ihe ibu na bụ ihe m ga-ebunwu, o nwere ga-ebunwu 50 liters gafe a, nwe onye ama na-ebunwu ya gafe a. It doesn't make him lesser of a man. We are all men. Because ị na-arọn family gị, ọ na-arọn nke ya. Ana onye a na-ebunwuro ife ibu enwere ike so na gba ọsọ ebe ọ gbalụ nke nwa na-ebu oke ibu ime agbalụnwu di ya. Does it make you a lesser man? Mba, we are all men. Onye ọbụla nwere capacity ya. Etu a ka ọ dị na ego a na-achụ achụ. O nwere ndị ga-ebute ya, nwee ndị ama na-ebute ya. But n'ibute ya emezighị ka e nwee ife a na-akpọ inferiority complex. No. Onwe ike kaghị ebe a kaghị ebe a. Mba. Ọ ya akaghị mkpụmkpụ kaghị ogologo. O ya enwerịrị ofu ọ ga-aralụ. Nke nwa ga represent kwa somewhere. O nwere sebere siga gburu ya. Nwa onye sere dị se siga dị 80 something years ka na-ese siga na siga egbu ya. O nwere si na family asịghị na family ndị ala ha na-enwekarị ndị ala. Ife onye si ebe a pụta ala awụ ya one day ana ọ na-ekwukata okwu kwuo ka onye na-enwe sịkọsịkọ. Onye ọbụla nwere ihe o ji bịa ụwa, o nwere awele iji bịa ụwa, o nwere akara aka iji bịa ụwa ebe ị ga-elive ya. Mana mgbe ọbụla ejeje were ụmụ teachings ụka atie gị n'ime, you will never be a complete person. Ị ga na-enwe crisis within you from time to time because you are not allowed to think for yourself. If you can think for yourself, you feel that many things is very easy to handle. But for the fact that you are not handling them, you are putting everything into the hands of the man of God, into the hand of God. God will solve all of your problem. If that your problem can now accumulate, you hand it to God. Which God? Unable that God. Hand it to yourself. Handle on yourself. Nwanyị ka dibịa ọ sị ka aje jụọ God, ka aje jụọ pastor. Itoru oge decide na ọ dị nwoke nchọrọ ya fọzie na nwoke a na-eje ụka. O webe na-efe quality ị na-achọ na nwoke ife iji jụọ ya bụ maka na ọ na-eje chọọchị ị na-eje. Ibido bụ ige onwe gị ntị, ị ga-ebegide ghọọ ọkpọkwube nne gị. Ịchọba ndị ụka gha ihe a ka ị megideziri end ya up with ofu akara ogori gịnị a na-eje ka ụka. Iche na mmadụ dị ya n'ime te ị na-ebe akwa, mana ezigbo nwoke ebria ikwugheribe na ọ na-eje ụka. Ime maka wedding deprive onwe gị eternal joy as a woman bịara ụwa. Joy kwesịrị inwe 12 years from 12 years ago ka ị na-ayọzi Chukwu na-enye gị chance ụdị ọbụla abịanụ. The same God ahụ echebere ọghọrịa gị for many years. Na-aghọrị gị nke abịa na ọ bụ nke a ejụkwa ya, onye nke abịakwa eju onye ọsị gị na ọ bụ ya. Ije na-ajụ your God maka your man of dog bụ your God. Ije ọsị gị mba ka ekpe ekpere, ije ekpecha ọsị gị mba na onye abụghị onye nke gị. Ihe ọ na-afụ n'ụzọ nwoke a bụ success today, echi downfall. Na-akọgheri ị na-ebilivu ndị a kama ị ga-ajụ onwe gị ajụjụ. Na ife bụ the most important thing to nwaanyị ọbụla bụ ịnụta onye a na-plant smile na face ya.
onye a bụ the most important. Church adịghị determine how good mmadụ dị. After all, na ije na church na ndị ya afụkwa abụkwa the same people efusikwa na street ịta amụrụ ndị ọjọọ. You can't trust men. Ha ncha nọchikwa n'ụlọ ụka ahụ. Efu na ezigbo ihe na a na-achọ ya achọ. Ya akpọbasịrị akpọba hịara ndị a ije ebe akpọbasịrị ya fesasị ya jụọ ha original ka ifu ebe a ejeje wepụtara ha original ya eje si n'ime wepụta ya na ha emededebia ebe anwụ achagasị emededebia ebe ndị mmadụ afọ ya nọ dị common eje zoo ya n'ime. Ihe ọbụla nwere value na-ezo ezo. So some of those good men ga-abịa ine ha anya appearance ha ga-atọ gị ụtọ. O nwere ike o bụ ụdị isi ndị ala mbụ iche na ọ bụrụ a good man na onye abụọ a radical. A radical ahụ eme ka a good husband na Charlie Boy for example. Onye Afras Casanova na Lagos back in those days in the 80s mgbe ọ na-akụ egwu na-akụsi egwu ike ubi you na-host shows club ya ihe eje nkwenye ya musician ka ọ bụ big one or big artist Charlie Boy ya in the 80s. By 85 86 onye abụrụgo big artist na Nigeria. na marriage ya ka dị intact ruo taa with ọkwa onye na-ese anwụrụ mana na ndị kpụrụ onwe ha pastors marriage ha aghasasịchana nwa nke rudu 5 years 10 years in marriage. Efu na onye abụọ treasure mana ya afịa onye ga-afịa bụ nwaanyị ma ihe nwee ndidi na-ajụ onwe ya ajụjụ nwere sense jụgoro onwe ya what kind of man do I want. Otu a ka ọ dịkwa na nwoke ị ga-afụ ezigbo nwaanyị inepụ anya because na o si ya na rich family, inepụ anya because na ọ na-egbuke inepụ anya because na ọ na-eyi expensive hairs, inepụ anya na ọ na-eyi makeup ọ dị local ije chọọ nke tere makeup kawasigola anya echi nwee problem. Inwe problem a na-achọ ya achọ ị ga-achọ ihe wee chọta ya. Etu ahụ bụ na ị ga-ajụ onwe gị ajụjụ kedu ihe m chọrọ wee sị na ị chọrọ nwoke na ị chọrọ nwaanyị nke ama na ya eleghị ahụ ọkụ nke ya aghọta gị ọfụma mana ị ga-akọwa onwe gị ka e wee nwee ike ịghọta gị ọfụma. So onwe nke dị ituru onye ahụ ị na-achọ ị bịa ya nso na dimọ gị na ya na-ekwu okwu ịchọpụta na njọ ọjọkwa bụ so n'iru na njọ elu okwu ya n'obi. Ụmụ nwaanyị niile gbasocha handsome men ha ncha ended up with heartbreak maka most of them ụmụ nwoke a hapụrụ that mma ha dị mma mezie ha dị lazy dị mma akpụrụ ha kpọfuo ha si na mmadụ sachapụ na-ala ga-eri si n'aka nwaanyị nke ọdanye n'aka nwaanyị nke nwaanyị akpọpụ ya karịa ya nwụọ before you know it. O mee gị dị lazy. Attention gị niile na-adị na people emeghi accept instead of attention gị dị how to build ka ndị mmadụ na dị attracted. Something ga-eme ha attract apart from this your handsomeness, and to maintain the handsomeness you need enough money. Fine boy bụ onye ji ego. So nwaanyị gị ka ọ dịrị ịma ka quality ịchọ ọbịa. Don't think about your church enwe onye ọ na-enye nri. Ndị na-ada eje chọọchị ike ha dị happy, ndị na-ada eje chọọchị ike ha nweta opportunity, ndị na-ada eje chọọchị ike ha mma sef ike ha dị qualified. Degree one ka iji. Mark Zuckerberg ọ na-eje ụka ọmụ ihe bụ ụka since nne ya mụrụ ọmụ ihe bụ ụka. Ọ na-ebiri onwe ya ndụ ya ine ya anya wite ego ya niile efu anọ ya bụ the simplest man. Etu a ka ọ ga-abụ isi fụba ụwa. Ije na South Africa ana m agwa unu mgbe ụfọdụ traveling malụ mma ife mmụta n'obodo ya erika. Ndị South Africa adịrọ conscious of eyikwa expensive akwa eme ka afọ this that ya ka ihe ejefu a beautiful South African girl efu ya nwoke na-ajụ this girl nwekwa sense negoro ya na ya na ya ha nwa ada afọ ihe ahụ ị na-afụ. That person nwere ike bụ nọọsụ onye a since ọ pụta nọọsụ onye a bụ onye na-enye ya joy.
onye nwere ike isi ya nne efu kichin a abakwa na kichin na-anọ m ya n'ọlụ ọ na-asa abụ ya nri n'elu bed na-eme ya ka real queen maka nke bụ eziokwu ma mụ ma mmadụ anyị na-efe elu ụmụ nwaanyị anyị. We are not making a good husband, especially ndị Igbo. Yes. Afụfụ ndị a na-ata n'aka anyị dị SS and anyị were ya na ife abụ entitlement. So ije ndị a na quality ya nwe onye bụ na ihe ọ chọdebere bụ nwoke ga na-enye anya n'iru mgbe ọbụla. Tụsi ya ka ọ chọọ ụmụ nwaanyị ị ga-eme approach fụ na anya ya niile na-abịa gị n'anya ngị nwa bụ nwoke imebekwuzi ifele ị na-anya ebe ị na-anya ebe ihe nwaanyị anyị n'idiri bụ onye ya na-ene ya anya n'anya na-echetara ya every minute na ọ mara mma. Okay, na ife nkwu kita o nwere our brother melo comment afia bụ Chukwu Koke nwa say, you know, media, I wanted to marry one girl in my village. She said I was not her church member. Today she's 43 years old without husband. Muna onye ogbalizu. Fadi SS na mande mwa macha. Onwe two girls gba am reject. Makana m kwuru na ma ya eme wedding. Onwe ya ga-eme ka mme wedding. And those two na-agwa onwebekwa nke nụrụ di onwe nke m fụzi one day n'iru akwụkwọ etu ọ dịgodi na-asị na Chukwu mere m ihe ọma ahụ Chukwu na-azaghị m ụfọdụ ya ahụ nwaanyị siri ọnwụ kwuo na without wedding na ọ ya anụghị ịmakwa ịnwe ahụ anụ nwaanyị a na ị ga-enwe problem. Such a woman o mee any demand such a woman ka ị ga na-ayọ biko ngwa gbaalụzie n'ọjụ si ọnwụ mapụ ilo na-efegharị afịa na-ekwogharị everywhere. Ụdị nwaanyị onwe nwaanyị ga-abụ ọ bụrụ gbahị yọrọ Igbo na-abụ o rusie nọ ya ka o ji bụrụ nwaanyị. Nwaanyị ekwesịghị inwe obi kpọrọ nkụ. Nwaanyị ekwesịghị inwe obi hihiriri. Nwaanyị ọbụla nwere ya na-ata gị amosu bifo a na-efefe fada achị arụ inichuo n'inu onugbu n'enu. Nwaanyị kwesịrị agwụ ya orusie nwaanyị ka o ji bụrụ nwaanyị. Ọ na-adilute ọ mmiri ka ọ bụ ana ọ na-assimilate na-absorb diligently ọ na-eme ihe ya with love and affection. So you need to start asking yourself question now. Kedu ife ịchọ? And ihe ahụ ị na-achọ will come with a price. If you want a successful marriage, onwe price dị na ya. You cannot have a successful marriage if you are not ready to pay the price. Ihe onwere bụ that one that ya compound price. Atụrụ ego prices ihe a bụ tolerance. Onwe nke nwoke bụ kịta na nwoke a na-esekpu a na ya ayọ steady mụ ka udo dị na di ya ka ọ na-anwụ ike ịda abịa ka ọrụ obodo rapụ ịda n'onu ya mgbe ọbụla. Onye ọ na-emerụba arụ ada nwoke ibe ubu foonu n'aka na-erekọdụ nwaanyị na-akpaghị ya nsị n'ọnụ ọ na-erekọdụ as evidence. Ọ bụrụ ba ya ihe oyi ekwogodu nke nwaanyị a mana ihe nwoke na-eme na achọghị m ka ụwa n'onu m. Otu a ka ọ dị na mgbadata ebe a ụfọdụ ụmụ nwoke kịta kama a ga-anụ oni ọ na-eji nwaanyị a na-akọmandị nwoke ọ na-eji ma ya bụrụ na ya na-eme na aga aga mgbe ọ na-echi efe ọmabiga ilo jire mkpịa. So prices dị na ya nwaanyị sikwa na-akwụ nke ya. Ụfọdụ ụmụ nwaanyị na-edi ya na-edi ya bụrụ na ihe a na-eme na-aga. Some men bụ idiot mana nwaanyị na-anagide ya bụrụ na ọ na-aga price ya ka nkụ. Otu a ka ọ dị na business. Enwe business na before mmadụ ga-etinye gị na business ị ga-akwụkwa price. You must pay your dues.
nwee nke mkparị dị na ya a na-akpọrị gị onye na-akpọrị gị nwa ịtụrụ atụ mụọ ya mụọ ogo ihe ọma na-agbafe ọ ya amacha gị ọla sef ihe mere dị successful n'ụwa ha so mana ọ bụrụ na ibu ụzọ jụọ onwe gị ajụjụ yes every woman chọrọ onye chọrọ a perfect man not actually na ọ ga-abụ perfect kama that word perfect nwere ike ịbụ perfect for her ife ga-esu tie ọ chọrọ ife ga-esu tie mana ebe ha nwere problem bụ na ha adịghị ready to pay the price. Nwoke nwere ike negara anya your weak points, your weaknesses. Gị nwa abịa capitalize ya, ịchọkwa ihe overlook some of his weaknesses. So ị ga-emekwa overlook because o nwere ike ma na ebe o si pikite ọ ma na na-eme hook up. Bro, debia kọdị between gị na ya. Epụtazie gị nwata ọnụ kwaziri echi na-eti mkpu na o mere nke a mee nke onye ka ị na-echisala o nwere onye o chisalụ na-ebo ehukọpian ka a na-afụ gị ofu na-ejikwenu na-eji n'ọka ọ dị die nya mgbe ị na-agụ amụ sensus I hope no nwere ife mụta n'anyasị ya maka na aga m short the curtain down here and now. When will I? Yeah, it's time. When will I? Any question? Yeah. I'm where and I go in. So, when I forgo come in a nice wedding, men and I a lot to the name here. Ọ bụrụ ife a na-amụ amụ adamụ omenala amụ because omenala bụ people's way of life, our own way of life. Etu anyị si emebu ihe from time immemorial. Anyị na-epuchi even though na ife niile a na-echange kwa as time changes. Ọ bụzi etu ọ dị mbụ ka ọ dị kịta. O nwere oge ego na-adịrọ. Oge ahụ ego na-adịrọ a na-enwere akwụkwọ ego. O nwere ihe anyị jikwa anụ nwaanyị akpọ onye aka. So otu a ka o si wee rugide wee ruo kịta eji ego eme ya. So ya asị ka ije nụọ nwaanyị kịta etu esi anụ ya kama na ọ na ị ga-eme something ga-eprove na nwa nwere ebe o si a na-elu ebe ahụ o si na-etu akafa si eme ya. Anyị chọrọ efu ya that day ya bụ agbamnkwụ anyị na-agba eyotego. So ya bụ the thing. Obodo ọbụla nwere kafa si eme mbọsị ị ga-eje ka ị nụọ nwaanyị na ana Yoruba ilu ebe anyị gee ntị ifefe agwa anyị nụrụ nọọ kafa si eme efukwa kafa ya esi ya agbapụtasị ya na befa bịa to grace the occasion. So obodo ọbụla nwere nkefa na-eme nke anyị na-eme anyị ama ekwe ka mmadụ weli ya gwuo egwu because ife a bụ you are trying to undermine our ancestry. Ọ dịrọ mma ndị a bụ ụzọ bi melia ọwọ ka ọlụfa fe weli ya survive harshness of the day. Mgbe onwe oge a na-elu enwe ife dịka famine, ụgani, agụụ adị, nwere ihe na-eme n'ọfịa nri adịrọ. So ndị a mesịa onwe ndị face harsh realities mesịkwa fa adopt a system fa ji wee conquer anya then. You know, o nwere oge agụụ dị mmadụ ebido na-akpọpụ nwa ya. Nwa ahụ jee saa abụọ ndị a 7 years. Ọ ya bụ slavery ahụ a na-agwa gị. Slavery ahụ emesi na-erichepi ya o wee bụrụ ịgba bọị. Ịghọtago? Si na ndị be anyị mere slavery anyị mere abụ ilesi ndị ọcha mmadụ. O nwere ya kpụrụ ofu nwa ya ngwa jee nọrọ wute onye a nna ka anyị mebe ha. Ị na-eyuzu nwa ya mana ọrụ ugbo ma ebe ị na-alụ ọrụ onye na-enyere gị aka. Ọ bụrụ na anị ka unu nyere ndị be aka wee na-egbu ugbo. Before that 7 years ha egbutego something worth anụ ha bịakwa nyekwa unu kpọrọkwa nwa ha
even till today ndị niile a na-akwụpụrụ the money kpọrọ then because oge a na-eme ka o nwere nwoke nwere ike ọ bụrụ nọọsụ ofu nwa ka ọ bụ ọkpọpụ nwa ya ndị ile egbuo ya kpojie ebe ni nalụ something na collateral mana emesi gbufuo ya finally nwa ahụ emesịa tonite nwa ahụ amụrụ ife bụ nke ya kwụọ ụgwọ a ka ya nabakwa n'ebe o si mana ọ na o nwezi mgbe ọ na-awa elue o nwekwa onye ga-eje gbaalụ ya amasị adịkwa ama kwa ịma na ebe dị na ebe dị na nọọsụkwa ka ọ gwa n'okwu a ka ọ bịakwa n'ọnụ gị na ya nekwa ebe isi ka ọ ga-abụ mgbe ọbụla ihe biri gị n'aka ka ịkwụ ụgwọ a ka ị nwee ike nababe nna gị ọ gwago gị ka o esi gwa gị ya o nwere ike bụrụ onye obodo unu o disguise ya ka onye mba ị na-amarọ ozie ego dị ozi ozugbo gị ezicha ọ Chukwu ziri gị ozi o nwere mgbe a na-asị ka eje Chukwu ozie na gị ya ọ gwa nga nekwana anya n'azụ nga gaba etu o si gwa gị ya ịgbado anya na ịga ya nwa nakpụrụ n'ime ọhịa chenjikwa ebugharịa nachi ya ta ọ pasịgoro gị meseji some of recent ka fa je kwụsịa dat ụgwọ fa kwụsịa dị ụgwọ eme ife emelụ fa na ụfọdụ ada anachighazibe nna fa due to structures fa lụgoro ebe a kama na every year fa na-aga side ebe fa nwa gaa mee meeting with them eme party eme one or two enwecha obi aṅụrị ha nachitakwa again ọ ka esi eme ya so ndị obodo anụnwa amarago na ndị anago na ha abụọzikwa ife a so ọ bụrụ na ị na-consider bufa as slaves before ịmago na fa abụrụgo freeborn from now ife a na-agwa gị mee na ọtụtụ communities na ala Igbo yatago o nwere gị na ya ga-ekwu okwu ọsị like na itinye mmadụ oziri nne ọsị nke ị na-etinyezi ya ya ọ bụ ohu ama mgbe ị nụrụ that statement nke ị na-edi ihe ozi like this ya ọ bụ ohu nya zara ụlọ nya sụrụ akwa nya siri nri nya mere esikwa ya bịa mee nke a doo n'ụlọ agbata ya n'ohu onye bụ ohu bụ ya na-eri arịrị ya o nwere choice onwe ọnụ o ji ndị be ha n'onu ha were ya gbazuo ịghọtago ịnọrọzie di ya ndị a na-eyi uzugu ka jaki ha mana ka yi uzugu na amakwara one day na ị ga-ana ma kịta ị na ebe a ị ga-afụ ya ị ga-ana ụdị ya ejebe ọrụ ị ga-esofaje ọrụ ihe ekere nke nya ị ga na-asa afụ onye ọbụla n'ụlọ ka a kpọrọ ya ana onwe any other language anyị ga-eyuzu nwu mgbe ahụ onye ọcha jizi aka ya chenjizie the thing ya kwuzie bịazie ebe anyị bịa na-egorozie egoro ana nke ha na-egoro bụ nke ama na returns akpụrụ ogo na America n'ime plantation you are not coming out again so nke ha dị iche na nke anyị ka anyị ga-ama ebe isi a na-eche na ị ga-ana ụfọdụ nọbụrụ ebe ahụ si ka a nọrọ ebe a na ọ baa uru ka ọ nọrọzie ebe a ọ nọrọ ebe a tolite anụ ya nwaanyị ana dị ọ na-arụrụ ugbo biri ebe a comfortably a na-eme ka ọ ghọta na ọ bụkwa na ome okenye na nekwa certain rights na ịma enjoy ya si na nsogbu adịrọ na onwe ya o ji eme mana ndị o mesi bebezi effect bụ third generation na-abazie mkparị ndị nwere mmasị ijoin ihe a na-eme n'obodo apụtago a na-agwazi ha na chances adịrọkwa ụnụ mmadụ ọ ga-ewute so the next thing ị ga-eme ebe ejube ese how do we go back agwaghị before you go back you must pay off this thing and a ga-echek kwara gị ihe ọkwụ ya n'elu taa ụna ewe kwụba ụnụ kwụzie akwụbịa kwụsịa amarụ na akwụcha na-eme emume a ga-eme family unu the other side echebiri unu na-anata ana ọ na-abụ ife ọṅụ na ndị anachighata ụfọdụ na-anata after 14 years ụfọdụ after 21 years all the same thing ka ị nụrụ na Jacob na Bible jiri mee na nke nwanne mamụ ya ịma na ọ bụrụ ọsọ be nna ya na nwanne ya nwoke karịa igbu ya mamụ ere njizi eri ya sendizie ya that side o jee di ya jee serve 7 years kpọọ ya nwaanyị ka o bido life ya o tibe na ebe abụkwa nke ọ chọrọ ọbụ nke a na ọhụ nke a agwa ya na omenala obodo ha bụ na nke okenye ama anọ nke obere anụ ọjị
so na ọbụzikwa na ịchọkwara ịma na ya savụkwa another 7 years ka e wee kpọọ ego nke ahụ esi nọ nke ị chọrọ ọ sị na ya ga-asavụkwa another 7 years o wee savụkwa extra 7 years ewee ka kpọọ ya the girl ọ chọrọ mana ọ na mgbe the girl ji bịa nke na-amụsọ nwa na-amụpụ nwa na-ekpo apụ ọmụkwa dị nwa ọ baa ya afa ya na-agbawa nwanne ya nwaanyị o nwere ka ọ ya nwụọ ọ sị na Chukwu megara akpa nwa ya ka ya mụba nwa na ọ bụ ndị nke a mere mkpochi onwe afa nwaanyị a na-abafere ụmụ ya that time ụwa mgbe ahụ atọkakwa mgbe ahụ na-enwe ibe ọ bụrụ na ịbịago ụwa mgbe ahụ ụwa mgbe ahụ ị karị enjoy ị na-afụ ka ntị achịrị ọchị ụwa mgbe ahụ atọka ifurugo onye nwụchara na chighata si na ebe ahụ ajọka ndị riri ọjọọ bụ ebe a na-agba fentie mmụọ ha pịaba ha ịtarị aja mmụọ ndị ha riri ego asaa na-achụrụ ya na chighata azụ ọ bụ na ibia bie ezigbo ndụ ịgafe side you are not coming back side ahụ amaka nọ na mụnwa achọbeghị iji ya banye n'ahụ ka mbicha ndụ m ebe a I dey tell you. So na ama not go clear to you na enwe two life abi ebe ọ bụ na enwere iru nwa azụ nwee uchichi nwee ifie inwe two side ịnọ na mmadụ nọlụ na mmụọ mgbe ọ bụ na idina na-arahụ ụra ịpụọ na side ya nọrọ the other side ịwọchi iteta ụlọ ị ga-achọpụtakwa na nlụ ahụ ịlọ onwe nke gị na mmadụ nọrọ ọgụ ebe a onwe nke ịgbara ọsọ jee ebe onwe nke ịgbara bọọlụ onwe nke ịnyara moto onwe nke ime many things mana arụghị tọgbọ ebe a so nke na-emezi ya ebe ni so from the other side e need anụ arụ dị ya anụ arụ ada alụ ọrụ ọ ma onye na-asị gị na ọkụ ya agbago this that anụ arụ adịrọ needed dị ya ihe ịbụ bụ ihe ịbụ ọ bụrụ anụ arụ a bụ ihe ịbụ ịghọtago ọ bụrụ anụ arụ a that's why sometimes o nwere afọ ị na-aza na-abụrọ gị nwa ọ bụ na afa mpa bụ Kenneth na gị nwa bụ Solomon a na-akpọ Solomon Kenneth ị abata na skuulu ịnụ ka akpọ Kenneth ịma na ya aza mmadụ na-aza afa nna ya na ịghọtago ha believe n'ofu ihe a so ọ bụrụ skin gị a ka a na-ene anya o nwere ya na-enegara anya ka na-eme ya ọ bụrụ skin gị a ka iji wee nweta kọntraktị ịnweta ọ bụrụ skin gị a no o nwere ihe a na-ada afụ anya na-connect ihe niile a maka na okwu ikwuru ekwu bụ obi afụrụ anya your actions bụ ife bịa from inside Bible nwekwa ebe o metụrụ ya aka ọ sịrị na ife na-edefile mmadụ abụrụ ife bara inside that person kama nọ ife pụtara out of ya ife iche na echiche gị ife ahụ iwepụtara ọnya na-edefine gị so you are more of nke a na-ada afụ anya than nke afụrụ anya ife ọbụla ị mere ebe a nke ni compel ga-eme ya nke ni push ga-eme ya nke ni convince ga-eme ya ọ dị clear so ị nwere two sides ịbụ mmadụ bụrụ mmụọ ya ka iji wee bụrụ God oje na mmụọ oje na mmadụ ọkala mmadụ ọkala mmụọ onye bụ God ya ka eji aka classify Jesus na-asị gị no God a man a word made flesh ya ka efu that no mixture of it na ọ bụ mmadụ o mere onwe ya mmadụ but even though na ọ ka bụkwa God so God bụ mụ na aga etu anyị nọ we are gods anyị dị na mmadụ dị na mmụọ we can communicate in the other side we can communicate on this side as well onye a bụ the meaning of God God abụrụ Chukwu okike abịa ama ka ahụ bụ the almighty the supreme ọkasị akasị Chukwu abịa ama so nwanne m ifugo ife dị n'omenala anyị ga-eji ona na-atụrụ ya ị na-aghọta omenala etu ndị Igbo si ebi ị na-echeki mgbe ahụ omenala anyị dị rich na etu ọ dị kịta life anyị na-ebi ke nke ka mma webe anyị na fada na-esili anya all these things negali anya
these are my children. O ji appoint ba na nke abụghị ya mụ for that no oge withdraw love and care. No, ihe niile na-abịa from all his wives belongs to him. Ụmụazị niile amụ na family ya all belongs to him. They are his children. They bear his name. Ọ ga-enye ha mark. Every family nwere tribe na-enwe mark eji ama ha. So ọ ga-enye nwa ahụ mark. Amụkwa akpọtara ya ọ nwunye ya mụrụ ya. They all belong to him. Ya na mmadụ ada azụ ya azọ. Ihe ahụ ndị nwunye ya anọ mere akụ n'isi ya. Anything coming from this woman belong to this man. As long as ọ na-arị enu na-arịtu ya nwunye ya ọmụọ nwa ọnwụ ya. I don't want to be claim ya. They claim ya claim. Nobody can claim it. As long as o mere ego n'isi nwaanyị ya. Ya kpatara na nwaanyị dị ime in some parts of Igbo land. Be nne ya amekwe ka ọ mụọ ya n'ụlọ a. Ama afọ akpọ ya ofu agadi nwoke. Akpọ ya agadi nwoke ka nwa hapụ iri arịrị echi. O jee ọmụcha dị nwa o nwere ike ọ nataba. O nwere ike ọmụchazi ọnọrọ di ya. Ọ ya bụ na mmadụ nụrụ agadi nwoke all condition. Ana agadi nwoke ahụ amụrụ nwa ahụ bụ nwa ya. Ọnwụ ya obodo niile amarago na ọnwụ ya dị ya kama unu rụzina na-ekwu nke a na-adịghị akpụ ya akpọ wee bịa taa nne ya dị ime ya wee bịa mgbe nne ya nke a nke na-akọrọ onwe gị na nne ya dị ime ị na-eme nkọgheri. Nwa a bụ nwa this man na ingeta ife ị ga-eji ma bụ na mmadụ nwụgodo anwụọ n'omenala Igbo lesi na your brother nwụ ma ọ nụbeghị nwaanyị a na-ejeje nụtarị ya nwaanyị. A na-aga nụta nwaanyị n'afịa ọnọlụhi ya tụrụ ime mụọ nwa mụọ ya n'afọ onye nwụgoro anwụ. Ọ na-amụ ya na-amụrị onye ahụ nwụrụ anwụ. Apụtazie echi oke ụmụazị dị ya si na ụmụ Samuel ụmụ afọ ọbụla si nke ya bana ọya ọ Louis nnọọ ọya nwa onwe ya. Every property family ahụ ga-anọ under his care. Ihe eri ya ekpe ihe esi ebe isi bịa were ya. The man agaburu onwe ya peacefully hapụ ụmụazị ahịa nekodo na ihe anya onye egbu onwe ya. Ihe a bụ nke ya. Ana ka o si dị bụ na ndị kpọtara slaves bụkwa ụmụgo. Ndị ahụ i gotere egote as slaves they are all your children. Esie nri onye ọbụla ga-eri dị nri. Ejebe ugbo onye ọbụla ga-eje dị ugbo. Itibe na skuul ha ncha niile na the same school afa gị ka ha ya aza dị ya. N'ọnụ onwezi mgbe o ya eruo ekwuzi okwu legitimate na illegitimate whereby n'ọbọdazi n'aka chi ọfọ onye ga-ewere ọfọ a. O wee bụrụ na ọnwa nke na-igbo okenye survive ronu a ga-akọwara ya mba ahụ. Na nwere ka ihe atị wee dị ịghọtago. Na-asị ka akọwalụ gị ya kịta na ama na agwa agụ mgbe ni gwana gịnị je wetu onu nwa ịma na mgbe ni nna gị bịa wee nụcha nne gị ịma na nne gị mgbe a bụ nụnụ isi abụ gị nwa ụmụazị kịta n'ihe ọ na-ekwu bụ na nne gị mgbe nne gị bịara na nne gị dịkwa n'ime gị wee bịa. Isi ya gịnị ọ sị gị nọọ ya ka ọ na-agwa gị na-eche m maburi nna anyị akụnyelụ ọsị ya gwabịa nọọ ka o siri dị nwa m a na-agwa gị ya ifuru ka o si wee dị mana ọ bụ na ọ bụ ụmụ dị nwaanyị ụnụ ncha niile ebe ụmụ dị nwaanyị ọ ka o si wee dị n'ala Igbo so anyị na-eme DNA anyị amarịbe bụ DNA as long as nwaanyị a prezentịrị nwa to the father nọọ ya amụ ya okwu agwụgwụ ewee tụọ inu wee sị ebe nwa si bịa ụwa nya hido ma ya ribe nri ebe sọrọ ya si bịa ụwa ọ bịago ụwa bụ na ọ bịago bịa na be ma nọrọ hia ribe nri. Arụ anyị chọrọ mmadụ
anyị ada ajụ mmadụ ajụ ana ya da egbu mmadụ ya ka o ji wee dị strange na onye Igbo ga-anọ ewee gbuo ofu mkpụrụ mmadụ ọ sị na a na-achọ Biafra na mmadụ ya anwụ Chukwu kpọkwa gha ọkụ ọ nne gị na nna gị ya anwụ ịbụ anụmanụ ada egbu mmadụ na ala Igbo ana ya egbu onye Igbo egbu arụ ka ọ bụ na ị ga-egbu mmadụ onye sọrọ ya bụ respect nke bụ the worst bụ na igburu onye Igbo adị aka ụdịrị akịka aka omenala Igbo enwe ebe o nyere gị that option ya kpatara na ire anụ na marriage and divorce na ihe na ndị Igbo enwere procedure eji efolo everything gị na nwunye gị na-enwe okwu o nwekwa ihe eme ka ọ na isi apa ka ngo ada aka ụdịrị akịka aka osebe okwu anyị akpọ onye akaebe na mmadụ gburu akaebe mmadụ kpọrọ nwaanyị akpọ ego a ga-akpọ ya mitin ya bịa na ihe afụbago ofu na okwube ọfịa bịa arụ eme nne nke nwaanyị invite ma nne nke nwoke invite emegide nna adị involve emegide aka ya na famili nke nwaanyị ejebe di ya ekwucha ya ebe ahụ ọkwa akpọ ụmụnna oku ụmụnna eti onwe mgbe o ya eruzie amere ihe niile anyị eme jee na tebụl obodo na ndị otu ya ekwuziesi bụrụ ikpe a jee nye ụmụada a bụ ndị a na-akpọ ụmụ ọkpụ nya ndị ochie their own generation ebe ha si ha bụ ndị ochie ha nwa nọ bifo ụmụ nwoke na-egekwa ntị ka nkọwa alụ gị ọfụma ụmụ nwaanyị nọrọ ogo bifo ụmụ nwoke na ụwa anyị nọ n'ime ya na ka ya gbagharị so now hanwa with their ancient wisdom ga-decide ihe ga-eme even gị nwazi man ụmụ ọkpụ ahụ mee pronunciation n'isi na ị ga-apụ n'ụlọ gị ụlọ ịrụ na ị ga-apụ obodo ha dị ya ikwu okwu iburu ụlọ gị n'isi ihe ebu ụlọ gị apụọ ha nwe obodo a ụmụ ọkpụ na ala Igbo ada ata ntị ha ata ha nwere right karịa gị bụ nwoke evu right ya ruru be nna ha na nwa ha mụtara na mba ebe ahụ o jiri di nwa ọ mụtara ebe ahụ ka ngị nwa nọ na famili a nwee right ka ịghọta ụdị pawa e nyere ụmụ nwaanyị n'ala Igbo n'ọnụ na ụmụazị omenala wee na-emegheri wee filo na iji ụmụ nwaanyị eficha ike agba bọọlụ no ikpe na-ekwere okpukpe n'obodo ndị ga-edisaidi ya bụ ụmụ nwaanyị ha kpechazie ya etu ọbụla ha si debe ya final amami na aghọta mba nna gwa bụ omenala Igbo ịchọ jụọ ndị okenye ha kpegide akpechi ikpe ahụ ebe ahụ ka ọ endịrị enweghị ọzọ a na-ekwu ya ịghọtago ifebe gị bụ nwaanyị isi na mfe gị kpakakpaka ha nwaanyị edurugodu na-aghụbe nna gị maka ụbọchị abịa kpọrọ gị ha bịakwara n'ala Igbo ije nụ nwaanyị ihe eji ya sọ gị a ya fụrụ ndebe unu ka adị chọọ na ịbụ agha onye nwụrụ anwụ biri enu nwaanyị ụmụnna gị ya abịa mmadụ ya agwụ n'ụlọ dade ụmụnna gị niile ga-eso bịa o nwere mgbe ọ na-eru abịa yọba ayịyọ ndị bụ na-abịa yọọ ayịyọ ka e nwee ike relizie elu gị nwaanyị imere gị ya gbaa nkwụ ya ịmara na obodo a nwere ụmụ okorobịa a na-akwụ ụgwọ nchekwa ọhụụ ịnụcha nwaanyị n'ala Igbo o nwe ụgwọ ịma na akwụkwọ ụgwọ nchekwa ọhụụ o nwere ndị na-elekọdoro onwe ha anya since ya ọ bụ na esetụrụ ahịa yi n'ogogo ya n'iwu ya obodo na-abịa ya ayịyọ akwa ndị anyị nye kọndishọn na ụbọchị ọbụla anyị agafete nwanne ya nwaanyị wee fịa ka ọ na-asụ ude ana mgbe ahụ enweghị ihe eme nwunye gị ụmụnne ya tisie ihe obodo ga-enyekwa chansị ka ha tie gị ihe ihe niile abụ ihe dị na the marriage anya dede ya ede na akwụkwọ mana anyị na-atị ya ka si na emere onye emeghị ibi ya bụ iyi dị na asaa enweghọ preference n'ọnya ka hapụ ya ihe a emere onye a ga-eme gị ya iwu edede ya ede mgbe nke anyị omenala anyị adede ya n'akwụkwọ our way of life mgbọsị nke gị ruo onye ọbụla akpọghịrị gị ịnwa anwa wee danye agụọlụ gị egwu
ọtụba anyị na ọtụba iyo ọtụba anyị na nya na-etụbanye ego igotago a na-ekwure gị ego nwa gwara gị ihe eje ka ebe obodo bịa nwee mmọnwụ gbagote because of you ịma na kesi gị adịgo serious na ifu na ngị bụ nwaanyị na-edi protected be nna gị dị protected be di. Nobody can talk to you anyhow, and with that protection ị ga-create room for mate a partner nwaanyị ọzọ nwekwara ike ịbata. That is not your problem as long as ihe niile dị provided for you. Ị na-eriju afọ, iji ume ọrụ, ị na-akọta nwa ife ị na-eri, ife gị na family gị na-eri, family si na ya pụta ji ume ọrụ ha na-alụta. Ụbọchị ọbụla iji ebe nna gị na-ana ebu isi ewu 1 or 2 iburu nata obodo afụkwa na ya nwere family. Ụbọchị dị aṅụ ụmụnne gị achọrọ gị bịa anọkọta ofu nwanne gị abịa nọnyelu gị izu ụka na-abụọ bịa nabakwa nyere gị aka igbago laịfụ a na-atọ ụtọ. Laịfụ nke anyị mgbe ahụ tọnarị mgbe anyị na-eme omenala anyị ọtọka. You can't send a woman out just like that. The only reason ị ga-eji ya achụ ya bụ na ịnwude ya na nwoke ọzọ ma ọ n'ozuru ori ozu ihe na-aba ọ dịrọ justifiable, mana any other thing a na-put you into consideration. O nwere mgbe o ya eru asị nke nwaanyị natagodu ọ nata ka ama mụ ya eme isi ya ime isikwe ya bara ka e wee na-abịazi na-ayọ gị na-ekwu ekwubekwu ya kwutu ya mma ịbịakwa kpọrọ nwunye gị. Ọ ka ọ dị anyị nekwu anya fụ na otu ahụ ị na-alụ ndị nwunye di gị ga na-ezute gị n'ụzọ mgbe ụfọdụ izute ha n'ụzọ gịnị ka ya na-akọrọ ha nwa ya na-akọdo ya gị na-achịgatakwa azụ amakwaghị ihe na-akọ na gị na-achịgatakwa azụ efusịa na ndị akaghị mma na-eje be di gị ahụ ebe ahụ esi gbapụ, so you must go back. Agbaghị na n'ime ụlọ gị dịkwa ijekwa ka ịlụ ibe ụmụazị a na-akwụgharịkwa onye ka ị hapụrụ ụmụazị a ka onye be ya nri. O nwere okwu ahụ agbaghị ugbu igwere speed na tighe azụ ha ije emelụ onwe obodo a nụọ di gị abụ adị soshal midia ijala akwụkwọ ụkwụrụ abịa n'iru akwụkwọ enyeghị ofu aka n'enu bed bịa n'ihu akwụkwọ kedu ihe thank you ngwanụ echi ga-abụ echi ọma n'ime ndụ anyị onye afọ taa si fụ ya echi Chukwu abịa ma gọzie ndị nke ya. Anyasị ya anyatala anyị ife ọma ka ụtụtụ tụtara anyị ife ọma ekekele ụwa ị ga-eji arụ isi ike wee waala anyị ọjị mgbe chi na-efopụta ya akụ ihe nwe n'ogologo izu ụka anyị banye anyị si awele n'isi nwoke awele n'isi nwaanyị ihe akụ ihe nwe ọganiru mbunye elu pụrụ iche a ga-recognize anyị ebe ọbụla anyị jelụ afọ anyị ga-ada ụda onye eji ama ata adịrọ mma ka ọ bụrụ eji aka ọnụ ife nwoke ji ama mma bụkwa na ego chukwudo dịka anyị na-ekwu ego akọ n'anya agali ofu ego igwe ya akọ n'anya a na-akarị dọmbisili akarị amụrụ nke ewu esi ya dị ndụ mpi ya kpọọ nkụ ife anyị chọrọ bụ ego eji egbo mkpa ọ bụrụ ego kịrịkịrị ego eji emepụta ife afụrụ anya ndị na-enwere onyefa ndị na-ayọ nke fa ayọrọ nyefa nye anyị akọ na uche pụrụ iche amamife ole achọ anyị mma ka o wee dịrị nwoke mma dịrị nwaanyị mma egbebelu ugobelu nke si bi ebena ka nkukwu anya Chukwu abịa ma daalụ. Anyị kpọrọ ohu mmụọ na nnụ mmụọ dị n'ala Igbo kpọọ ndị ichie anyị ekene unu ọ dịgo mma ife niile dị mma mmadụ niile bịa n'ọgbakọ a n'abalị a ka anyị si amaka ma elụfa ncha niile ebumnobi fa na-arụ a Chineke ị ga-enyelụfa aka ka onye ọbụla akọmplishie ihe bụ ebumnobi ya ma nwekwazie mmụọ ga-agbagha ya agbagha ihe na-egbu mmụọ gbuo ya onwe mmadụ ya agbaghị ya agbagha ife na-egbu mmadụ gbuo onye ya wepụ onye ahụ onye si na ihe ọma ya emela anyị onye a ga-eji ya n'ize mmiri Chukwu abịa ma ekene ka iji otu anyị gọrọ ọfụ otu akụ esi mee emela anyị na-eke omee n'orie omee na afọ omee na nkwọ n'afịa naanị ụbọchị naanị Igbo ji biri otu a ka ọ ya dị ọ gazigo ise dewe Igbo eze ụmụ iyo $1 million. Daalụ.